ọrụ na a ga-akawa arụ kịta votu ndị awụ evotu in ha leba anya n'ihe gbasara our culture, you know, like you watch the situation kịta watch ya obodo ole obodo si wede kịta efu ma ụmụ okorobịa anyị ma ụmụ agbọghọbịa anyị ndị anyị na-ene anya na ha nwa ga-awụ ndị ndu echi watch ya odo ha si edresi eke ekike ha ị mara na hope adịrọ olileanya adịrọ ị mara na olileanya adịrọ ị ga-ahụ nwata nwaanyị kịta ọ gbara ọtọ dị pad na-akpagharị efukwu ụmụ okorobịa nwa nke ha ka njọ so kedu olileanya nwere na ndị a kịta let's say next 20 years to come ahụ iri na-abịa abịa kịta kedu ihe ụmụazị anwa ga-abụ oge ndị okenye ya akazi nka wee sị ka arapụziere ha nwa ka ha ejirimara Igbo ka ha bidozie ka ezi ha ya mee ọsa gị ka ọwụ ụdị isi a na-akpụ ka ọwụ gịnị ka ụmụ anyị na-agba ọtọ kịta so osikọta ada dị mma ọrụ ka asị mụnwa kwuo kịta ọ na-aya eme nwunye force dressing enwe ndị Afro kịta enwe gọọmenti ya na ọchị na oputuo ya force enwe the kind of dressing ya afụ na ejido gị. I'm telling you honestly because ha na-edere ndị ụmụazị kịta na-edere ka afọ ọsọ ha to make them to know na ebe ha na-aga n'ezi adọrọ ya mana ịrapụ ha kịta ha feel na ọdụ fashion ndị nke na-apụta na-efulu ha up you know it nothing like Igbo again. Na ikwulu okwu ka okenye biko enwere iwe ka anyị malụ ebe afa gị okwu gị atụgbugo m gị ndụ afa gị mana ka ebe unu sikwa na ewebịa anyị bụ ndị Igbo ebe nweta anyị n'igwe Facebook ndị Igbo ka eji mara anyị igwe TikTok igwe YouTube igwe WhatsApp ndị Igbo ka eji mara anyị ihe anyị na-eme ọrụ a bụ ịkụzi Igbo. Aha m Mr. Longinus Okoli Chinedu Enugonian nwanne anyị nwoke bụ Chinedu ntụziaka ọ na-enye ọ bụ na onwe onye ndu ya bụ ọbịa otinye aka na dịka ekike ndị ntorobịa anyị na-eke ugbu a ọ karịrị ọ jọgburu onwe ya alapịa na oge emebi ife ọ bụghị ikwu bụ ka o si wee dị anyị sị gị ndewo nkụzi gị amaka elukwa ị ga-afụkwa ya n'ịntanetị ebe niile anyị na-emekwa dịka o si ekwesị nwandewo ọ dịbago eziokwu nwandewo daalụ